Igbo ndị ọma ga-adịrị mma. Igbo ndị ọma ga-adịrị mma na-eke n'orie n'afọ na nkwọ. Igbo ndị ọma ga-adịrị mma. Igbo mekanụ, rikanụ, bikanụ, zokanụ. Igbo rienụ, ọ ga-adịziri unu mma na-eke orie afọ na nkwọ. Kwamgbe ka m na-ekpere unu ekpere ọganiru, ọ ga-adịrị unu na mma. Ọ ga-adịrịrị gịnị ụnụ na mma. Awụghịgo m na mmemme Igbo ekunie nke ụbọchị nke tata. Ama m na ụnụ agaghị ajụ kedu onye na-ekwuru, maka otego mmiri unu ji atakọrịta ntị mara. Odoziakụ na-asị unu ya dịrị unu na mma, ya gaziere unu na mmemme ụbọchị nke tata. O nwee ihe pụrụ iche n'ala Igbo m na-asị ka anyị tinye kene ya ọnụ. Unu leruo anya, ihe a ha bụchakwa ha okwu nwaanyị, mana ozi ka m na-eje. Ọ dị ka ebe a na-ekwu okwu ọjị, ụnụ mana ebe nwaanyị na-emedewe nwaanyị wee ibute ọjị, ihe ndị ọzọ agbasaghị ya. Nke a okwu a na-ekwu abụrụ okwu nwaanyị, mana ntụpụta ya bụ okwu ndị ụmụnne m a ga-aghọrọ ya ji werezie gbarịa ihe nọ na ya. Ihe m na-emewo gịnị, nchịkọta kedu ihe a ga-eleba anya. Igbu ehi n'ala Igbo, ụfọdụ ndị na-aza ogbu ehi maọbụ ogbu efi dịka asụsụ ndị si wee dịrị ha. Kedu ihe ọ pụtara? Kedu ihe dị na ya? Kedu ihe ọ bụdo? Kedu ihe eji nwee ihe dị otu a? Kedu ihe eji ya na-eme? Mana aga m ekwu ihe nọ na ya, mana ụmụnne m a ga-akọwa ihe bụ igbu ehi, ihe ọ pụtara, ihe eji eme na ihe kpatara eji na-eme ya. Ana m asị ka m bido na nwanne m nwoke wa atọ na nwata ikene ọha na eze. Ịgwago anyị kedu ụdị ihe gbasara igbu ehi a, nwee ka isi nụta atụ. Ịma Igbo na-ekwusi onye hụrụ ndị nna nna ya hụrụ ndị egede. Onwe ka isi nụta atụ na ndị nna ihe gbasara ihe wụ igbu ehi na ihe eji ekpọrọ na ihe eji ya eme. Igbo bụ Igbo, ekelekwa m ọnụ ọzọkwa. Dịka okwu anyị kpụ n'ọnụ, ihe gbasara igbu efi maọbụ igbu ehi, ihe abụọ nnukwu ihe n'ala Igbo. O bidoro mgbe gboo, mgbe ala gba ọtọ. Asị m dịka m si hụta, n'ihi na esoro m na nna m bụ Ogbuike, eso m ebutere ya oche mgbe ọ na-aga na nzukọ ndị okenye ebe a na-eme ụmụ ihe dị ya ahụ. Emere oche okwu ịtọ ha na-anọ mgbe ahụ. Eso m ebutere nna ya Ogbuike. Ahụtara m ọtụtụ ihe ha na-eme oge ahụ, dịka igbu ehi n'ala Igbo. Na mbụ, ejiri ha nkịta, ihe a na-akpọ nkịta, bido ihe ahụ. Ihe ahụ ihe mmemme. Ọ na-abụ oge mbụ a na-enwe ọgụ mba na mba, alụsị ọgụ aha dike duru ha gaa agha ahụ. A na-alụta waa nkịta anya, dịka esi asị a na-awa nkịta anya. Awa nkịta anya, ha rikọta gbuo ya, rikọta ya, ṅụọ ọṅụ. Ọnwụkwana anwụọ, ọ bụrụ na dike aha nwụọ, a na-agụnwanye ebele, mee ha na-akpọ ịgụwa ebele. Dịka na mgbe gboo, saịdị n'akụkụ ebe anyị siri pụta, a na-agụnwa onye ahụ ebele, gosi na ọ bụ onye ike nwụrụ. Onye ike ahụ duru gaa agha ahụ, ọnwụnwa a na-akpọ ya na a na-agụnwanye ebele. Mbọsị a ga-eli ya, na-agụnwanye ebele. Ebele ahụ ọ ndị ike ibe ya, ndị ha na-eru gaa agha ahụ ga-anọ eme mmemme ihe ahụ. Onye eji amara onye bụ onye ike na onye ike nwụrụ. Ugbu a ka emesiziri, ụwa na-aga ihe na-agbanwe, ụwa na-aga ihe na-agbanwe. Ka o meziri ugbo, ndị aka pụtara sizie na ịwa ịgụ ebele ahụ banye n'igbu efi. Enwekwa na efi Igbo nwee ehi Hausa. Ehi Igbo bụ nke na-enwe obere mpi, nke aha kasị asị dị ike, ya bụ ehi Igbo. Nke ndị ọzọ wụzi ehi Hausa. Onye ọbụla egburu ehi Igbo ma na onye siri ike, oke mmadụ ka ọ bụ, onye ama ama n'obodo. Mgbe e megide eme ya sị egburu onye ahụ ehi. Aga m akọwa ọtụtụ ihe banyere igbu ehi a ma ọ efi a n'ala Igbo. Aga m abịaghachi ọzọ ebe nọ. Nwanne m nwoke Ifeanyị, kedu ihe nwere Igbo? Ndị be anyị ndewo. Dịka igbu ehi n'ala Igbo, dịka na mpaghara ebe anyị si, maka na asị na Igbo na-asụ n'olu n'olu. Igbu ehi bụ ihe utoro ka ọ bụ. Ọ dịka ihe ọ na-eme mmadụ, asị na mmadụ gburu nna ya ehi, ọ ihe obi aṅụrị ka ọ bụ. Maka na ịbịa n'ala Igbo, onye gburu nna ya ehi a na-akpọ ya ogbu ehi. Asị gị na ọ banyego n'ọgbakọ ndị ogbu ehi. Abịakwa ebe n'ụlọ a na-ekobe isi ehi, ewere na-ama. Ọ bụrụ na onye anwa gburu ehi abụọ maọbụ ịtọ, ekobe isi ehi abụọ na ịtọ.
ewere ya na-akọ akụkọ mgbe anyị asị asị nke a bụ ihe egburu mpa nnukwu, nke a bụ nke egburu nna, nke a bụ nke egburu nna nna nnukwu. Igbu ehi ọ ihe utoro ka ọ bụ ihe mara oke mma n'ala Igbo, ka ọ bụ maka na onye a na-egburu ehi bụ dịka ka esi ekwu mmadụ na-egburu nna ya nwụrụ anwụ ehi, ka ndị Igbo na-aghọta ya na mgbe ị mere ya imego ya obi ụtọ, ebe ọ bụ na mkpụrụ obi ya nọ n'ala mmụọ, ọ ga na-enwe aṅụrị na-asị na ụmụ ya mechapụrụ ya ihe. Ọ pụta na ọgbọ ebe ibe ya nọ, ọ na-emechi ihe ike, dịka ndị Igbo si asị na onye akwa ha akwa anaghị apụta n'ọgbọ n'ala mmụọ eme ihe, kpatara na ha ji abịa agba ụgwọ. Abịa n'ala Igbo asị gị na ha na-abịa agba ụgwọ ka akwa ha, maka na ọ bụrụ ha ihe ihere ebe ibe ha nọ na-azụ ahịa, maka ndị mmụọ nwere ahịa ebe ha na-azụ ahịa, ọ naghị apụta ekwuchi okwu ike. Olee aka ọ dịkwa mgbe egburu mmadụ ehi, egbuoro ya ehi, ọ pụta ebe ibe ya nọ, ọ na-anara ịtọ na-atụkori na ya bụ odogwu. Mgbe ọbụla egburu mmadụ ehi, ọ pụta n'ọgbọ ebe ibe ya nọ n'ala mmụọ, ọ na-atụkori na-eme ụṅa, gosi na ọ chara acha na mmadụ, maka na ndị ọ dị ka ọ dị ya egburu ha ehi ya na ha enweghị ofu ọkwa, o nwere ọkwa karịa ha, maka gosi na emechapụrụ ya ihe. Ndewo. Na ihe gbasara igbu ehi bụ ihe mmechapụ ihu, ihe ọṅụ na ihe dị ọtụtụ ndị Igbo ji eme ihe dị mma. Mana o nwere ụfọdụ mgbe a na-asị onye egbubere a ga-egbu ehi otu a, mmadụ one dị otu a, mebi ya bụ ndị gara aga a ga-asị na mmadụ agaghị egburu nna ya ogburu ndị ọzọ, ka m si anụ, maka na amacha m ihe gbasara igbu ehi awụ okwu ụmụ nwoke. Ọ kọwatụ ihe gbasara mmadụ ole na ole ka a na-egburu ya bụ ehi, kedu ndị a na-enye ya na kedu otu esi enye. O nwere ihe ọghọm dị na igbu ehi, dịka otu isi a na-agba ụgwọ onye a na-egburi ha, o nwere ihe ga-apụta n'ime ya, kedu ka esi egbu, kedu usoro esi egbu ya, ka a kụwapụta ya ka ndị mmadụ nwee ike ghọta ya kpọmkwem. O nweghị ihe ọghọm dị n'igbu ehi. Igbu ehi bụ ọ bụrụgodị na-egburu ha mmadụ ehi, o nweghị oke ihe ọghọm dị na ya, mana ọ ihe nkwanye ugwu ka ọ bụ, maka na a sị na ihe a mara mme bụ ihe a mara mme. Mana o nwere ọtụtụ omenala dị n'igbu ehi kpatara eji asị na mmadụ chi igbu ehi o je jụọ ese. Dịka nwatakịrị ahụ etopụteghị nna ya, ọ na-eme ọchị igbu ehi, ọ jụọ ese, ọ mara ma nna ya o ji ụgwọ ehi. Ụgwọ ehi bụ ma nna ya egburu nna mụtara ya ehi. Ọ bụrụ na nna ya egburughị nna mụtara ya ehi, ị maa na nyanwa ji ụgwọ ehi abụọ. Ọ ga-ebu ụzọ jee gbuoro nna nnukwu ya wee bịa gbuoro nna ya, maka na anaghị ahapụ isi aka agba ọdụ aka. A na-ebido n'ebe o bidoro. Ọ ga-ebu ụzọ gbuoro ndị mgbe ochie, onye bụ ụzọ wee bịa wee gbuziere nna ya bụ onye ikpeazụ bụ onye mụtara ya. Mgbe ọnya ka a na-ada asịkwa na mmadụ anaghị eji ehi eje ikwu na ibe maọbụ eje ndị ọgọ ma ọ bụrụ na o gburughị nna ya ehi. Ọnya bụ na tupu imee ya na maka ama aka esi na ede gị, ị ga-ebu ụzọ, ọ masị gị na ị chọrọ iji ehi jee ndị ọgọ gị ma ọ jee ikwu na ibe, ị ga-ebu ụzọ jee jụọ ese mara ma nna gị gburu nna ya ehi. Ọ bụrụ na o gburu nna ya gbuo wee gbuoro nna gị wee nwee ike inwezi ohere were ehi jee ndị ọgọ gị. Mana ọ bụrụ na nna gị gburu, ị maa na ohere dịrị gị, na ọ bụ sọ nna gị ka ị ga-egburu, maka na mmadụ anaghị egburu onwe ya ehi, ọ bụ mmadụ ga-egburu gị ehi. Ị mara na na nna gị gburu nna ya ehi, mana gị nwa ị nweziri ohere igburu sọ nna gị wee nwezi ike iji ehi wee jee ndị ọgọ. Dịka ọ sị na ị na-ajụ ma nwere ihe ọghọm dị na igbu ehi, ọtụtụ ihe ọghọm dị ya. Dịka na mpaghara ebe anyị si, ndị ugbu a hụtara igbu ehi dịka onye kpata ego. O nwere ike igbu ehi ịtọ, gbuo ehi nọ seriwe, ọ bụrụ otu a ka o siri dị. N'ala Igbo, igbu ehi dịka m si kwubu na mbụ bụ ihe eji ama dike. Ọ ihe dike eji akpọla dike, ọ bụrụ na mmadụ. Mana ugbu a na-emezi ya na akpatara ego, onye kpata ego a ga-agbu. Na mbụ ebe a na-egbu ehi, onye na-egbubere nna ya ehi agaghị anọ ebe a na-egbu ehi. A na-egbu ehi ahụ, ọ gaghị eri ehi ahụ n'ihi na o gbubere nna ya ehi. Otu o si dị n'ala Igbo.
na n'akụkụ anyị si bịa. Onye na-egbubere nna ya ehi, enwe ebe ọzọ egburu ehi ejiri a na-ekwu ịgụnwa mmadụ ehi ma ọ ịgụnwa mmadụ ebele, ọ gaghị eri ya, ọ gaghị anọkwa n'ebe a na-egbu ya. Ọnwe anwa nọrọ ya ma ọ dara anụ ahụ eri ya, onye ahụ na-anwụ, ọ na-anwụ. Nke ọzọ bụkwa na onye na-egbubere ha, onye otu a m nọ, nna m dị ndụ, nna ya mgbe nna ya nwụrụ egburi ya ehi. So wachụọ nna m echi a ga-ahụ ya, gaa ma aga egburi karịa ma agaghachiri m azụ gburu nna ha ruo nna ịtọ ka a na-agọfe tupu egbuo ehi dịka nna ka na nna ịtọ ahụ ka a na-esi agọfe ya. Mana ugbu a o nwere ndị ga-asị, o nwere nwanne anyị nwoke, ka m kwuo ya were nye ihe ịma atụ. Nwanne anyị nwoke gara ịkwa ọgọ ya, ga-azụrụ ehi gaa n'akụkụ ebe ọzọ gbuo ya, si na o gbughị ya n'ebe ọgọ ya. Mana ya onwe ya jiri ehi aga akwa nna ya, ọgọ ya nwoke ejighị ehi kwa nna ya, ka o gbusiri ehi ahụ ọnwa na-abụ ka ọ bụrụ onye nwụrụ anwụ. Ihe awụ ihe ọghọm dị na ya. Onye ọbụla ga-egbu ehi, ọ dị ego ọ masịrị gị kpata, ị ga-ajụ ese akọwara gị. Ọ bụrụ na ị kpatara ego igbu ehi 10 ụhị ahụ, kama enwere ihe ebu n'obi eji egbu ehi ahụ. Ọ bụrụ na ọ anụ, onye chụkwara ịzụ nama 10, a ga ebe a na-egbu anụ ya, ga ebe egbuo ya bụrụ ya bata, ọ bụzi ihe onwe ya gburu ehi ahụ. Nke ahụ enweghị ihe ọ ga-eme ya. Otu a ka o si dị n'ala Igbo na nkọnkọ anyị si bịa. Nghọta ihe m mụtara ebe a karịrị akarị. Ya na-egbu gịnị ka anyị na-atụtụ na onye na-egbubere nna ya maọbụ nna ya agakwaghị eji ehi jewe mgbara ebe ọzọ, jewe ebe ndị enyi ya na-eme ihe, jewe ịgba ọfala, ka unu na-amụtakwa ihe a na-ekwu. Maka mgbe ụfọdụ a ga-asị na ndị iro nọ na ezinụlọ na-achọ, ma o nwere ike bụrụ ihe mmadụ ji aka ya mee onwe na-amaghị ama, na onye na-erubeghị igbu ya, o nwere ike ma ọ na-agụ ya, o nwere ike ịga n'ime ahịa egbuoro ya ebe ahụ, ya ewere lọwa, ka ọ ghara igbu ya gịnị na be ya. Mana achọrọ m ịjụ ụlọ ofu ajụ, a na-egburu nwaanyị ehi ka ọsọ naanị ụmụ nwoke ka a na-egburu ehi? Ehi nke nwere ọnọdụ a na-egburu nwaanyị ehi, ka m si ghọta. Nwanne m nwoke, a na-egburu nwaanyị ehi na mpaghara nke unu? Ihe mere bụ na a na-egburu nwaanyị ehi, mana ọ dịghị ka esi egburu nwoke ehi. Mmadụ nwere ike igburu ehi ebe ọ na-akwa nne ya, mana dịka ebe mmadụ gburu nna ya ehi, ịma na o nwere omenala, ihe niile nwere usoro. Dịka ebe mmadụ gburu nna ya ma nna nnukwu ya ehi, o nwere ka esi eme ya. O nwere ndị nwe ehi ahụ, ọ bụghị gị gburu ehi nwe ehi. A na-asị na ndị ogbu ehi ka igburu ehi, ebute ya, enwekwa ka esi eke ya. A na-eke ya n'usoro ka e butere ya. Dịka na mpaghara ebe anyị si, enwere nke kachanụ, nke ndị oyibo na-akpọ lion share, bụ ndị ọgbakọ ndị ogbu ehi nwere. Enwere ebe a na-ebunye ụmụada, dịka na mpaghara ya si n'ọgba azụ ya, ụmụada isi afọ ya, asị na a na-enye ya ụmụaka nọ na mbara, n'ọsịsa mbara. Dịka esi a na-eme, o nwere usoro eji eme ya na mpaghara ọbụla. Dịka na mpaghara anyị, ndị otu ogbu ehi, ọha nwe ihe kacha n'ebe ahụ, maka na ọha nwa ka emere ihe, ọha nwere ọgbakọ ụbọchị ahụ. Ha nwa na-enwe anụ kacha anụ niile n'ebe ahụ. Ụmụada nwere ebe ha nwe na akụkụ anụ ebe ihe ha nwe nke ama ama. Ụmụaka nọ na mbara na-aza mbara, asị gị na ọzịza mbara ụmụaka, isi afọ ya, onweghị onye ha na ya na-azọ ya ụzọ. Ọ na-eme uche ihe, ebupụta ya debere ha, azụcha ya debere ha, ha were eshie ka o si masị ha rie. Enwekwara dịka ka esi eme, enwekwara ka onye gburu ehi. Dịka ọ bụrụ na m gburu nna m ehi, m ga-eburu, enwe ebe anyị na-akpọ, enwe akụkụ ebe anyị na-ewepụta, a na-akpọ ya oke ose ehi. Eburu ya ebuje n'ikwu nne, ebe nna m aha mere ikwu nne.
wee gosi ha na egburu nwa ọ na-ehi ebe o mere nwa di ya, eburu ya bịa na mbara ubi ebe ahụ edebe ya, ọnya gosiri yes na egburu nwa ha ehi. Ha nwa abọta nabata ụmụ unu daizi nwa mee ụnụ ihe nwa ụnụ anaba, ha nwere ike rizie ya n'obi be ha. So ihe dị na igbu ehi o nwere usoro, ọ ka nkụ, ọ ihe mara mma ka ọ bụ maka na ihe obi ụtọ a na-eme ọ na-atọ ụtọ. Ọ dị mma, unu ahụla ka o si gaa ndọbiri ka anyị na-eme ya maka na isi ka anyị tụrụ iwe ihe niile ya nwụ na onwe ha ebe unu ga-aga nwekwe n'ebe anyị na-aga maka so oliwere mbere anwụ mee gịnị oliwere onwe ya. Mana anyị na-eme ewu ka anyị chabiri ịtụ unu zitere anyị ozi ebe unu chọrọ ka anyị nyoba anya, anyị ga-enyoba anya ebe a kwuruo ihe dị n'ime ya, otu a ka anyị si akpọtụgasị okwu ka anyị na-aghọta omenala ụfọdụ a na-eme, ihe kpatara eji eme ya, uru dị na ya na ọghọm dị na ya, ka ọ ghara nwe onye felite echi ya na-eme ihe ọ na-ama ya ma gịnị ya jụkwa ya ese, ya jụọ ajụjụ kedu otu esi eme, kedu ji ga n'ubi, kedu nke ga n'ọba, ka o were gịnị gara eti mma akwara, ka a ghara akụkọ gịnị na-emetụ n'obi. Ọ dị mma, otu a ka anyị ga-adọbiri na igbu ehi nke anyị kọrọ maka ya n'ụbọchị nke taa. O nwee ihe ndị ọzọ fọrọ ya ụbọchị ọzọ gịnị ụbọchị nta anyị ga-eme gịnị ajụzi ya n'owere. Ụmụnne m na-asụ n'Igbo kelenụ ndị anyị na ha nọkọ na mmemme. Igbo bụ Igbo doziri ọnụ ga-akwa n'ihu ilele anyị na ihe mmemme anyị nke a na-akpọ Igbo ekunie. Ndewo. Igbo ndị ọma anyị ji eme ọnụ, anyị na-ekene ụnụ, anyị ka bụkwa nke ụnụ, jisi n'ike na-enene Igbo Ekunie TV, na-ezitekwere na ya ozi. Enwe ajụjụ ụnụ nwere zitere na ya ozi n'akara YouTube anyị ga-azụ ụnụ ya mgbe ọzọ anyị gbakọtakwa. Ndewo. Igbo ekunie, Igbo ekunie, Igbo niile emegogide ekunichago. Mụ abụ onye ndu n'ọnọdụ nke ụbọchị tata. Nnasị unu ọ ga-adịrị unu na mma, biko nke onye na-eme gịnị ya kpachara anya, leruo anya, mezima ya emezima, maka ihe mere mma a na-akpọ ya gịnị nwa mma. Ana m asị unu ihe ọma mere unu wee ruo mgbe anyị ga-ahụ ọzọ, ya gaziere unu. Igbo kunienu, Igbo kunienu, Igbo kunie.